nkọwa gị nkọwapụta gị na ihe ndị a ọ pụtara na ndị fada na ndị sista na ha wụ ihe rụrụ arụ n'ala Igbo? Ọ bụrụ na onye ụkọchukwu ọbụla na-amụghị nwa na-achị nzukọ Kraịst, ọ bụ ihe rụrụ arụ. Maka ọ bụrụ na onye ọbụla hapụ ịmụ nwa, onye ga-abụ igbe atụrụ ga-azụ? Igbo wu Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo si m na nkwuru m akwụrụ na mgbawa m agbawa. Onye unu na-anụ olu ya wu Chukwuemeka Ojemba Enwero Anyanwụ Edueri. Ebe anyị nọ taa wụ na the spiritual ground and the private abode of Prophet Samuel Onye Chukwem Oparogo sitere na obodo Umokenye Umueze Obo Ubo Mmiri nọ na Mbitoli local government na Imo State. Udochia. Nkata anyị ga-akparịta taa bụ ihe gbasatara nwoke na ọmụmụ. Ya o nwere okwu a na-ekwu n'ala Igbo asị onye a mụrụ ya mụta ibe ya. Okwu dị otu a dị okwu bara uru n'ala Igbo. Ihe mere o ji wụrụ na nwoke ga-alụ nwaanyị ma ọ lụrụ nwaanyị mana ọ ga-amụta nwa, ọ ga-amụta onye ga-anọchi anya ya. Kedu ihe mere o ji dị otu a? Biko kọwara anyị. Igbo ndị ọma, mmanụ ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ amụna. Mụ onwe m bụ onye nchụaja Holy Nana Sabbath Mission na-eme ka Igbo wu Igbo mara na ọmụmụ ihe dị oke mkpa. Onye ọbụla na-azụ ahịa ọmụmụ, ije ọbịa n'ụwa bụ ihe efu. Ma ị nwere ego ma ị nweghị ego, ekwekwele ka ahịa ọmụmụ kpa gị, n'ihi na ahịa ọmụmụ kpa gị ewughị ihere nye ihe wụ mmadụ. Ọ bụrụ na anyị kọwaa ya, anyị ga-amalite na akwụkwọ nsọ. Ọ bụrụ na anyị jee n'akwụkwọ Matiu isi nke mbụ ruo na nke ikpeazụ ya, ọ na-eme ka anyị mara na onye nwe anyị nwa mbụ sọ mụrụ wụ Adam. Chie na Adam ya mụọ ọbụladị Ken na Ebel. Ọ bụ eziokwu na emechara mmụọ ọjọọ wee baa n'ime Ken, ya egbuo nwanne ya bụ Set. Mana emechakwara Adam ya gbuo nwanne ya nwoke Ebel. Emechakwara Adam wee mụta Set na ndị ọzọ dị iche iche. Ọmụmụ isi nga ahụ wee gama ruo n'aka Abraham amụọ Isaac, mụọ Jacob, gagide ruo na Kraịst n'onwe ya mụkwara ọtụtụ ụmụ. N'ihi na onye ọbụla ga-amụchi na ntu nna ya si amụ. Onye kere eluigwe n'ụwa bụ Yahweh. Mgbe o kere mmadụ, o bughị ụzọ lụọ nwaanyị before ke mmadụ. Nwaanyị ọlụ the mother earth. Ọhịa o ji were aja kpụọ ya, kụnye ya ume, ya wụọ mmadụ, ọ nwaanyị ọlụ. Mgbe Kraịst bịakwa nna ya hụ na ọ dị mkpa na ya nwe na nwunye ga-amụ nwa. Anadị ntụ ọ ga-eji ebe na-amụhụ ya si na mmekọrịta nke nwoke na nwaanyị. Ọ gakwa na-amụ nwa na mmekọrịta nke nwoke na nwaanyị. Ọ gakwa ala ya asị with the mother earth.
ya mere o ji dị mkpa na ọ ga-anwụ. Mgbe ọ nwụrụ ya adịghị ka mkpụrụ ọka. Ọ bụrụ na mkpụrụ ọka adahụ n'ala, ọ gaghị ama ọmụmụ. Mgbe ọ nwụrụ elie n'ala, mgbe o bilitere n'ọnwụ, ya amụọ ọtụtụ ọmụmụ, mụta ndị dị ka anyị taa. Anyị wụ ụmụ Kraịst site n'ọnwụ ya. So nwoke ọbụla dịka anyị na-ekwu dị mkpa ịmụta nwa ga-anọchite anya ya n'ala Igbo. Onye isi nchụaja, o nwere okwu mgbe ị na-akọwasị, o nwere okwu i kwuru ebe a. I kwuru na nwoke nke na-amụtaghị ọmụmụ, nke na-amụtaghị onye ga-anọchi anya, na ọwụ abomination, ya wụ ihe rụrụ arụ. Biko rụtụrụ anyị aka na okwu a. Ndewo. Nwoke ọbụla na-amụtaghị ọmụmụ, ọ bụ ihe ihere to the master, bụrụ ihe ihere nye Chukwu Okike abịama kere mmadụ niile, n'ihi na otu ebe ka Mesaịa rụtụrụla nye aka n'akwụkwọ nsọ, ebe onye nwere ọtụtụ ndị na-ejere ozi, mgbe ọ chọrọ ije ebe dị anya, o wee kpọọ ụmụ odibo ya, wee were ego o nwere kelee ha. Ọtụtụ ka o nyere otu talent, ndị ọzọ ka o nyere 2, ndị ọzọ ka o nyere 3 na 4. Ndị mara na ihe mma ihe ọmụmụ ụwụ wee tinye ihe e nyere ha n'ọrụ. Ndị eke nzuzu wee were eje lie ya n'ala. Ma nna ha ukwu lọtara, o wee kpọọ ha oku sị ha wetara ha ihe niile e nyere ha. Ndị ka ha tilie n'ọrụ, ọtụtụ wetara okpukpu 2, ọtụtụ wetara okpukpu 3, ọtụtụ wetara okpukpu 5. Ma ndị ahụ je lie ya n'ala si nna ikwu, lekwe ihe ahụ i nyere m, ọ dị nwe ntụ o ji iji nye m ya, enweghị ihe pụrụ ya n'ime, enweghị ihe batara n'ime, were ihe otu iji nye m ya. Nna ha ukwu wee nara ya, were nke ndị ahụ na-eti ihu ya n'ọrụ, narị ihe ha ọ mụpụtara, wee nye ndị ahụ ka ha mụpụtara ihe. Si abụmọnụ ga-adịrị ndị a, n'ihi na ha eme na-ehi ihere. Ọsị ngozi ga-adịrị ndị etile ka ha n'ọmụmụ, gị wụrụ nwoke wụrụ nwaanyị, hụ na ị mụrụ nwa, ị ga-anọwa gasị anyị ga-awụ virgin. Ndị fada ngwachiri tupu ịba ebe a, ọ dị mkpa ka anyị na-ewere okwu a na nkenke ka ọha na eze ndị na-esonyere anyị mara ihe anyị na-akọwa. Ihe anyị na-akọwa wụ ọmụmụ, ihe o ji dị oke mkpa na nwoke ọbụla amụrụ ga-amụta ibe ya. Ọmụmụ, enwere ndị a na-akpọ ndị Reverend Fada nke ndị okpukperechi Katọlik. Ndị Katọlik na-egosipụta wụ ndị a na-akpọ o nwekwere ndị ọzọ a na-akpọ ndị Eunuch. Ndị Eunuch a na-alụ nwaanyị, onwe ihe gbasara ha na mmekọta nwoke na nwaanyị, dịka otu ahụ na-enwe ihe gbasara ha na mmekọta nwoke na nwaanyị, onwe ihe gbasara ha na ịmụ ọmụmụ. A na-ewere ya na ha lụrụ Chukwu, na agbamakwụkwọ ha wụ agbamakwụkwọ ha na Chukwu, wụ na nwoke na nwaanyị ha ndị nke a kpọrọ ndị Reverend Sisters, n'okwu ndị nke ọzọ a na-akpọ ndị nọn. Kedu ihe nwere ịkọwa maka ndị ụkọchukwu a na-akpọ Reverend Fathers nke anyị ma ọtụtụ kemgbe o bidoro, kemgbe ụwa wụ okpukperechi ndị Katọlik? Kedu otu o si relate to anyị nwawu ndị Igbo
maka na ihe m na-ajụ ajụjụ awụ soro na ọdịnala ndị Igbo na nwoke ga-amụta ibe ya. Kedu ihe na-akọwa maka ndị Reverend Fathers wụ na ha ekpebiela na ha ga-alụ nwaanyị yana na ha ga-amụ nwa? Kedu ihe ị nwere ịkọwa maka ya? ime na gile anya okpukperechi Katọlik ọwụ bịara abịa n'ala Igbo, ọwụhụ omenala anyị dịka na ọwụhụ omenala anyị, ọtụtụ ihe ha na-akụziri anyị ga-elezi anya ma anyị na-eso ya ka ghara iso ha daa orimiri. Gịnị ka m na-ekwu? Ndị ụkọchukwu ndị a na-anaghị amụ nwa, mana m nwoke m anụ na ekwuru ihe ụgha, ọbụna St. Paul kwuru ya, nso onye mmanụ na ya ga-akpapụ nwaanyị ya alụkwala. Denu na onye ọbụla ga-ekwenawu onye ụkọchukwu gachi nzukọ Kraịst ga-awụsolere nna nwere ezinụlọ. Kedu amaokwu ma ọ bụ ebe nke edere ya n'akwụkwọ nsọ? Ọ bụrụ na ị jee nsara akwụkwọ, jee na ihe edere n'akwụkwọ 1 Corinthians 5 from verse 1, ị ga-anụ ihe na-ekwu. Anyị ejee na akwụkwọ nsọ the book of Ephesus 5 from verse 1, ị ga-anụ ihe ọ na-ekwu. Nkọwapụta gị na ihe ndị a ọ pụtara na ndị fada na ndị sista na ha wụ ihe rụrụ arụ n'ala Igbo? Ọ bụrụ na onye ụkọchukwu ọbụla na-amụghị nwa na-achị nzukọ Kraịst, ọ bụ ihe rụrụ arụ. Maka ọ bụrụ na onye ọbụla hapụ ịmụ nwa, onye ga-abụ igbe atụrụ ga-azụ? Nzukọ Kraịst ga-ekpu iru. Ya mere ọ dị mkpa n'ala Igbo miwu onye ụkọchukwu, miwu onye Reverend Sister, ị kwesịrị ịmụ nwa, maka nwa bụ ihe na-eme ka ọgbọ gacha ọgbọ ọzọ anọchie. Dịka m nụ taa, nna m na nne m ọgbọ ha gabigala. Ọ bụrụkwa nna ha mụ nwaanyị dịka m taa, elekwana ihe ha ga-eji echeta ha, maka ahụ nwa echeta nna. Ahụ nwa echeta nna. Okwu dị mma, okwu Igbo, okwu eji nwere nṅomi. Ahụ nwa echeta nna. Ụkọchukwu onye isi nchụaja, okpukperechi nke gị, kedu ihe a na-akpọ ya? Maka na anyị na-ekwu okpukperechi ndị Katọlik na ọnwụ mbịarambịara. Nke gị, kedu ihe a na-akpọ ya? Okpukperechi anyị wụ ndị na-edebe ụbọchị izu ike, dịka edere n'akwụkwọ nsọ, akwụkwọ Exodus 20 verse 8. Ọ sị cheta ụbọchị izu ike doo ya nsọ, wụ ụbọchị ụka. Gị lekwe n'anya na ihe edere n'akwụkwọ Genesis 2 from verse 1 to 2 ya, esi na onye nwe anyị lụtara olile nke ọlụ nke okike n'ụbọchị nke isii, n'ụbọchị nke asaa, o wee zuo ike, o wee sọpụrụ ya, o wee dee ya nsọ. Okpukperechi anyị abụghị chọọchị, kama ọ bụ ọgbụgba ndụ anyị na Chukwuoke Abịama, mmadụ na Chukwuoke Abịama a na-akpọ Sabat. Onye ọbụla na-ekpeghị Sabat agaghị aba n'alaeze nke onye nwanyị. Onye isi nchụaja, okpukperechi a o nwere ihe ndị oyibo na-akpọ in conflict with ọdịnala Igbo? Enwere ebe enwere conflict of interest, that is nke ndị Igbo ga-akpọ nkụrịkọta isi gbasatara ọdịnala Igbo? Enwere ihe dị otu ahụ? Okpukperechi a bụ omenala n'onwe ya. Okpukperechi a bụ omenala
ọ na-agbagwoju m anya mgba ndị Igbo na-asị omenala tọrọ chọọchị, ndị ụfọdụ na-etige sabat na ya. Sabat esoghị na chọọchị, o so na omenala n'onwe ya. So mgbe a na-asị omenala tọrọ chọọchị, chọọchị esoghị, sabat esoghị na chọọchị. So sabat bụ omenala, ihe ha na-emekwa n'ụwa ọdịnala. Ok, ngwa nke sokwa ibe ya wụ kedu ihe pụtara na n'ụlọ ụka, maka na a ga-akpọkwa ya ụlọ ụka, ụlọ ekpere. ụlọ ekpere. Ok, ụlọ ekpere. Ngwanụ, kedu ihe mere o ji wụrụ na unu na-eyi akwa ọcha? Udo dịrị gị. Onye nwe anyị mere ka anyị mara na ọ bụ onye uwe ọcha. Ọ bụrụkwanụ na gị jee n'akwụkwọ Ezikiel 1, ị ga-ahụ na onye nwe anyị bụ onye uwe ọcha. And uwe ọcha a, onye ọbụla na-asụ ụhụ ya gbọtọ, and nwe onye ọbụla gbọtọ ga-aba n'alaeze onye nwe anyị. Ọ bụrụ na gị jee n'akwụkwọ Matthew 17, we go from verse 1 to 13, ị ga-ahụ na Kraịst na onwe ewu onye uwe mwụda, onye uwe ọcha. Mgbe anyị na ụmụazị asụ, ha niile so uwe ọcha. Ọkwa n'uwe ọcha ahụ ka Moses na Elijah asụ mgbe mụwara ha na elu ugwu Olive. So onye ọbụla ihe ndị anyị na-asụ ugbu a na-eje chọọchị, ọwụ mbịrambịra uwe ọcha, ọwụ ihe a ga-eji amara gị. And ebe anyị na-agakwa n'ụwa alaeze onye nwe anyị, ọwụwa eluigwe, ndị na-ekwu eluigwe na-akọ ihe mmegharị anya, arị onye jide eluigwe. Alaeze onye nwe anyị bịado n'ụwa mgbe a ga-enwe ụgha ihe niile, wezụga ndị niile na-anaghị asọpụrụ onye nwe anyị, mee ka anyị niile na-asọpụrụ onye nwe anyị. So uwe ọcha ka anyị ga-asụ. Ọhịa mere o jere ahụ ndị chọgị igbu onye nzọpụta, o jiri aha ahụ ịma onye ọwụ, n'ihi na ha bata ebe ahụ ile ndị na-eso ụzọ ya, ha niile socha otu uwe ọcha. Ya mere eji chọma onye ga-egosi ha onye ọwụ. They are in the same uniform. Ọwụhụ gị dị iche, ụmụazụ gị adị iche. Ọwụzi aka azụ abana ya, maka eziokwu na eziokwu, ma ikpe mara eziokwu, aka azụ na ya, aka azụ na ya. Onye isi nchụaja, ana m ekele gị n'ụdị pụrụ iche otu isi wee nọnyere anyị taa na mkparịkọta ụka nke ndị Igbo. Onye unu na n'olu ya wụ Chukwuemeka. Aha m Ojembe Enwero, Anyanwụ Idu. Ana m ewetara unu ihe a, ụmụ Igbo, ihe ọmụmụ a ka anyị jiri na-aghọta, na-elebakwa anya na mgbe mbụ na ọdịnihu. Isi okwu anyị wụ onye amụrụ ya mụta ibe ya. Dịka onye isi nchụaja kwuru sị, ahụ nwa echeta nna. Ihe o ji ụdị mkpa, dị kachasị mkpa na nwoke Igbo ọbụla amụpụtara ga-amụta ibe ya. Ọ ya wụ isiokwu anyị. Anyị ga na-ewetakwa ihe gbasatara okwu a site n'aka ndị ọzọ, ma ndị ọkachamara, ma ndị nke ndị oyibo na-akpọ professors, ndị Igbo na-akpọkwa, ma ndị Igbo na-akpọ ndị dibịa, ndị dị iche iche nwere mmụta dị elu gbasatara ihe mere o ji wụrụ na nwoke ga-amụta nwa ya wụ na ọ pụọ na ọnọchi anya ya. Ka udo chịa n'ala Igbo. Ise. Udo.